Thank you. Okay, please, distinguished ladies and gentlemen, Yara Wayno in charge of welcome song. We will never attack Kebehano, Abia Bata to Abia. We do not show chairman program, which they want. And you listen, all right. But go on, I am not forget what I thank you. Achọrọ m ime ka ịmata na ndị ụmụada na ụmụnze nke ahụ agafeela anyị gara nọ n'ofu ihe omume kwesịrị ime anyị gburu oge nke ahụ agafeela is a lesson to other people nke ahụ agafeela anyị gara nọ n'ofu ihe dị ogbu oge dịka ndị ukwe nọ na-apụta ka ha jikere ndị ga-ewebatara ya ọjị ụlọ biko kwadowe. The chairman is here. Okay, Oji, give it to Oji so that the chairman and the chairman's opening remarks. Oji. Yenda we end proceeding on ground. We will say that we get to for the chairman's opening remarks. Yalla the blessing of Kolanot. Between us is a beacon. Between us is chairman's opening remarks and the blessing of Kolanot. So that the chairman made the chairman's opening remarks. Please help me to help you guys, DJ. Because Yauna, Yawagin, Yanolu, lay higher, and now Jilaka. Because I'm a Hondelana, we are lazy from Fanfa. Yabana is Riasu, no problem. Yado Fia Yabane higher, Nana Hona, Jilaka. I don't know if you for Gaily, F.A. Before we went to that, Yado here. That I will here plan. But Yawana was here, so we are there.
because they will always spoil things. Ha ga-emebi ihe ọnwa nyere ha ga-emebi nke a dị sure. Nke a dị sure. So butetere anyị ọchị so that the chairman na-enye his opening remarks. Ọmụma gabanye ọrụ n'ime anyị.